Okumanana. Okumanadana. Zuzube na. Unu wesara dị. Ha? Ego ne. Nke na n'ezigbo anyị na. Ya nị ya. Nke ka mụ ka onye a. Ọ bụrụ na mụ gụọ oge mahịa, ọ ịda afọ emu na-esebe ebe. Ọ ịda afọ emu na-esebe ebe. Ka ị na-atọzi na amụ, ọ dịkwara na akpali mmadụ. Na gịnị? Yes, na n'ime nsogbu na ahụ. Unu na-eme barbecue? Our like how much you not you. Ke na tu. Eyi mazakwa. How many try na be Bible? Ya kpọrọ mmadụ pụtara na ezuzu ya. Ịma asokwe me na chiwa azụ. Ọ bụrụ na eso me na chiwa azụ. Ọrụ ka ị na-ata mmadụ afụfụ ibe. Wopaka na ya. Na gịnị? Unu enwe mineral? Please like, comment and share, please, and your follow, they're very important, please.